onye managing director ma bụkwasị nnukwu onye isi ụlọ ọrụ JEZCO Group bụ Chief Joseph Ezokafọ bụ onye nke kọpụtara nnọọ afọ ojuju nke o nwere n'ụdịrị ọrụ bụ nke a na-alụ na Ekwulobia flyover nke ọgbara ọhụrụ ya nakwazi ebe dịgasị iche iche bụ nke o tinyere isi nke enyere nkwado ya site n'aka Gọvanọ Chukwuma Soludo. Anyị ga-esi ebe a wee wetara gị akụkọ etu o si wee nye nya bụ echiche obi ya. Chief Ezokafọ bụ onye nke kwuru na nya bụ akwa elu Gọvanọ Soludo ga-alụ n'Ekwulobia bụ nnọọ nke nyere ihe a chọrọ ma kọwakwa na nya bụ akwa elu ga-eme ka obodo Ekwulobia mawanye mma. O kwere Gọvanọ Soludo nkwa maka ekpere na nkwado ndị Ekwulobia nye ọchịchị ya ma gwakwa ndị gọvanọ ndị ọzọ ka ha jisi ike na-eṅomi Gọvanọ Soludo bụ onye nke ji ego ndị mmadụ alụlụ ndị mmadụ ọlụ. Mgbe e ruru na ụmụchi Ekwulobia bụkwa nnọọ ebe a na-alụ mgbochi mmiri pụrụ iche, Chief Ezokafọ nwere n'obi aṅụrị si na ya bụ mgbochi mmiri bụ nke a na-alụ etu o si wee kwesị ma kwukwa na ọ ya na-echekwata ide mmiri nke bụ ihe na-emebibu ihe n'oge gara aga n'obodo ahụ. O kwere Gọvanọ Soludo nkwa na ndị Ekwulobia bụkwa nnọọ ndị ga-akwado ya mgbe oge ruru. Mgbe e luru n'ụlọ egwuregwu a na-alụ nke a kpọrọ 2000 capacity Ekwulobia Township Stadium nke a na-arụ ya bụ onye isi oche nke JEZCO Group of Company bụ Chief Ezokafọ bụ onye toro nnọọ ụdị ọrụ a na-alụ ebe a sị na ọ bụ ihe na-aga n'anya ya ma gwakwa ndị ntorobịa sị ka ha jisi ike were nyaba ama egwuregwu wee bụrụ ka ha esi wee na-akwalite egwuregwu ka Chineke si wee nye ya. Onye President General nke Ekwulobia Community bụ Chief Azubike Ezechukwu n'okwu nke ya sịrị na ndị Ekwulobia bụ nnọọ ndị ga-echetagide Gọvanọ Soludo maka etu o si eme ka e wee dozigharị Ekwulobia ka ọ wee maa mma ma kwekwa nkwa na ha ga na-echekwa ngwongwo gọọmenti nke dị n'Ekwulobia. Onye nnọchite anya ministri na Anambra steeti na-ahụ maka ọrụ bụ Engineer Elochukwu Okoli bụ onye nke dugharị Chief Okafọ na ndị otu ya garube nya bụ ihe niile a na-alụ sịrị na Gọvanọ Soludo na gọọmenti Anambra steeti bụ ndị na-alụ akara ngwa dị iche iche dịka ọ kwesịrị. Otu onye na onye jikwa okwu ya agbu izu bụ Chief Dozie Akunne kenere Gọvanọ Soludo maka ọrụ niile ọ na-alụ na Anambra steeti wee sịkwa na Gọvanọ Soludo bụ onye nke nwere mmasị ndị ọ na-achị n'obi.